Ugumba kacha na-ada mba ịsụ Igbo n'ihi na Igbo obi asụsụ Igbo obi mmemme omenala Igbo. Ọ bụrụ na obi Igbo ahụ obi mmemme ahụ adịghị ya, mmemme anwụọ. Ya bụ ịsụ Igbo ihe kachasị anyị mkpa. Ihe anyị na-agwa ndị Igbo niile, maka na ọ bụghị naanị asụsụ Igbo, ekwuola m ya na ọtụtụ ụlọ mgbasa ozi dị iche iche, ọ bụghị naanị asụsụ Igbo. Ihe a na-agwa ndị Igbo niile bụ na onye ọbụla tụfuru ihe eji wee mara ya ala na ndị be anyị bụ ndị Igbo ka anyị bidokwa na ugbu a wakwaba mmiri tupu ugbu ọ nọ n'obe ọkpa, na anyị ga-agba mbọ mara na nke anyị bụ nke anyị, nke fa bụrụ nke ha. Onye ọbụla bụ onye Igbo mara na ihe o ji wee bụrụ Igbo bụ asụsụ Igbo, mana ọ hapụ ịsụ asụsụ Igbo ahụ nke ya ala. N'ihi ya, nne na nna mara na ọ bụrụ na ị na-akụziri nwa gị asụsụ Igbo, nwa ya na-asụ asụsụ Igbo, ebughị onye Igbo, ma ihe ị na-eme, maka na ọ bụ site n'asụsụ Igbo ka nwatakịrị ga-eji were mara ihe, n'asụsụ Igbo ka nwatakịrị ga-esi wee mara onye ebe ọ bụ, mara ihe ọ bụ. Ndewo.
Kezuru, Unamali, I don't know, Copriaga. Put us together for them, please. Thank you, no Copro. Coaching Gangana. Thank
people ready? Team members and dancing group of Okiwi. Team members and dancing group of Ndewo, I am Rocky Moore Kanu, aka Machiavelli 2, an artist from the United States of America, and I'm here with my family to embrace African culture. And this is the Uturu Fiesta. We heard about it, it happens annually, and we're really surprised that such a thing is going on down here and people are beginning to embrace their roots because, believe it or not, all humanity came from here, Africa, and it's something of, you know, appreciation to find that our people are actually starting to, you know, appreciate the roots of African culture. Well, my advice would be that I want my brothers and my sisters from the United States to come back to Africa and, you know, start to patronize the motherland because a tree without roots cannot stand. And since everything started from here, it's only right that we should begin to embrace the foundation of all creation, which is Mother Africa, right here in Nigeria. And this is your boy Rocky Moore Kanu, and we're in the Uturu Fiesta. Yeah. Okay, I'm not so good with the Igbo, so don't laugh. Igbo Kwenu. Igwe Jenga. Ndewono, ahamba Prince George Maxwell Obiora Kanu. Anomeba ebe haneme Uturu Cultural Festival. In fact, it's been a wonderful experience. I am the Vice President and Director of Jeroboam International. We're partners with the Catherine Ashulon Research Center, and we've been in Nigeria for the past 3 weeks, first for the Enugu Fiesta and now the Uturu Cultural Festival. It's been wonderful. You know, we're happy to see this proud display of Igbo culture. You know, in Igbo, the Adas and Okparas of humanity. Life as we know it began here in Igbo land. This is the Garden of Eden. And the works of Professor Catherine Ashulonu have, you know, actually stipulated this and provided the evidence from 23 years of research. So we have to ensure that our brothers and sisters around the world embrace, rediscover, and embrace their cultural heritage, because therein lies our strength and our ability to recapture our lost glory. Ndewo. Igbo kwenu. Igbo kwenu. Igbo kwezwenu. Okay, I'm Professor Batu Chukwuezi. Nwo ndị isi na National Commission for Museums and Monuments. Ebe anyị na-ahazi otu esi edozi ihe. Well, otu esi ghọta now, ebidolo mewe maka mgbochi asụsụ ahụ ịnwụ. Because na school niile dị iche now, asụaga asụsụ Igbo. And even na program ebe anyị na-arụ ọrụ, I got school outreach. It does. I got Gwande mmadụ maka ihe anyị na-eme. Ọkwa na-agwa ha asụsụ Igbo. And they watch ugbu a parents ndị na-asụbu bekee ugbu a ha ebidola sụwa Igbo ntakịrị. So ọ na ebido na-eme na-aga n'ihu ọ ga-anwụ. Mba. Ihe ọ bụla ị na-eme gbasara nkwalite nke asụsụ na omenala Igbo, ị chọọ ka ọha na eze mara maka ya, kpọtụrụ Ugwumba na akara ekwentị 08034714708. Ihe ndị dịka egwu ọdịnala, ọfala, echichi, mmanwụ dị iche iche, iri ji, ịnwa akwa nakwa egwuregwu n'ụdị ọbụla. Zitere anyị ozi na akara ekwentị 08034714708. Ndewo.